trendybeats.com. The baby way I want to talk about. All I need go me daddy man. You supposed remember that she dey live for roundabout. Look if you want the girl, or the come one till alright. On the make a desk, or kwa go ku you feel alright. Naked as miss, ojile go you still alright. Everybody love him, on your bona boy. Achalugo, show them how you do it. Achalugo, see by kiss you. Then no water them my apple now we going. Ebolala, oh baby you go there for ego. Abwaka fueze, abwaka funo else. You down no feel them a kuma me so where them. This your beauty, or the very risky. This your beauty. I got my own to humble. All this beauty, all the very plenty. This your beauty. I got my own to humble. Achalugo, show them how you do it. Achalugo, see back kiss and bell. Achalugo, show them how you do it. Achalugo, see back kiss and bell. Accomplishment plenty opo. Do we see choku opo. I don't work hard yo, why I no go chop? Now who want for the man we got this stand yo? You dey feel these things, I never start yo. You dey see composure, and I never start yo. I go baby sakwa, my yes you go. All them naka. I name Igba-Nkwu. Daddy. Now you for now, you make a way Yes, ma'am. I used to come. You're going to go be doing it. I would. Can I? Why? I need to find Chokari here. Can I reach me? No, what? And Dika Ukwe Peruna, where are down in a chase bedia. Yes. I never better. Look at Chinaza. No more walking, no more wine. You hear crack. You hear well. Yes, ma'am. Mary Amara. Hosea. Mama. When the vine I seen I have one way I move so okay, come Muzo. And the vine I that's now why I move so is going for us, Bonamuzo. How come Muzo?
Ọ ka na-ebido dị ebido. Onye ka gbara nkwụ ya ka na-ebido. Ọ ka na-ebido kwa biko. E chọrọ ụmụada anyị bịakwa ebe a nwa eju ebe a na-eme anyị ọ ka ga-amụ ma ejima. Ọ mụbeghị ejima. Mommy, and I can check again when I send up for Jesus Christ for your wife. Amen. Thank you, man. I said, I'm not able to miss a bus tag moment. Remember, but I'm not what do now. Okay. I want to go see again. And I go from so I know he sees. He's special give. Okay. I can all be there with all. Yes. Today, but I get better. When you make me share with you, I'm working on my wife. Kajova goes there, maybe he's able to do me. I'm a big you can press it. Half you have a breast. Can press the zona here. Can was a show of almost a pie. Oto Shea, you call Baham Boogie. Come where you could. Thank you. Good morning. Good morning. How much can I forget? I'm from Mrs. Which is No. I think I'm going to be beginning to have a metata. Ha. Ina some porina. Obi de moto. Na nwanne m nwanyị na-eme ya taa. Which bụ oke ada. Ada Shimba. Ada na-eri ukwu anụ. Ada eji eme ọnụ. Ọkwụrụ ọkara. Nwata were mkpụrụ iru. Wee mkpụrụ eze na imi. So obi na-ata m porina. Taa bụ ụbọchị ya. Na anyị niile dị ndụ. We fụta n'ihu n'ọha wee kee ya ji. Wee na-achị n'ebe ahụ oge eje n'oge eje chipe ụzọ. Nke kpochiburu akpochi o wee bịa, ọ batakwa osupe. Ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị. Ejima mmepe ụzọ, moto dịkwa mma maka na ọ mara mma. Ọ ga-abụ ọkwadokwa opiere moto epiefute. Sọ ya ka anyị na-ekwu, ọrụrụ ụlọ na mmepe ụzọ ma nke ji na-emekwebu nke ọma ya gazie. N'aha Jizọs. Anyị na-ekwu na tata na ihe niile ga-aga n'udo na-enweghị nsogbu ọbụla. Ukwu onye jikwe wee bịa bụ oge eji wee na n'udo. N'aha Jizọs. Ụmụnwaanyị babụ ya, ụgụ nwaanyị bụrụ ihe. Ifu onye nke gị, nwanne jiri ihe. NigerPhoenix.com. Ọhụrụ m n'anya biko bịa tinyere gị obi gị. Ọhụrụ m n'anya biko bịa solugere m n'awa. Anyị debere n'udo. Jai ọmalịcha na-enwele ya. Nwa ọmalịcha na-enwele ya. Chiga gosigo gị na n'ụwa. Ọ bịalụ na mma, nwa bịalụ n'uju, nwa juru gbamgbam. Ngwa, anyị abịa, anyị bịalụ n'udo. Ife dị mma ka anyị bịa, nwa dị mma ka anyị bịa, ụkwụ dị mma ka anyị bịa, ụkwụ dị mma ka anyị bịa na. Ịfụnanya ọgwanye ka anyị ga-enwe. Anyị ga-amụta ụmụ dị mma na Chineke goviela ụgwọ nsọ. Bife amụwa gị Chukwu nwa onye ọ ga-abụ. Bife amụwa gị Chukwu mana mụ na gị ga-ebi. Ọfụlụ m n'anya biko bịa tinyere m obi gị. Ọfụlụ m n'anya biko bịa solugana m n'awa. Anyị debiri n'udo.
jebili n'udo anyị bịalụ n'udo ife dị mma ka anyị bịa ụmụ dị mma ka anyị bịaba ụkwụ dị mma ka anyị bịa ụkwụ dị mma ka anyị bịa nwa malụ mma ife gị na-adị m mma nwa mụrụ ọfụma ife gị na-asọ m ụsọ Chukwu gozie mbọsị ya mụrụ gị chai Chukwu gozie mbọsị m fụrụ gị anyị abịagokwa n'ọgbọ anyị abịagokwa n'ọgbọ anyị abịagokwa n'ọgbọ anyị abịagokwa n'ọgbọ anyị eludodo n'ọgbọ First class mixing. A good woman no coming from the Lord. They know they see her for market. A good woman is a blessing from above. Her type will not there for market. I tell you more, Yaku. When you batra kolisa seva, you know more doziaku. When you batra kodoziaku mo. Always loving everybody, no discrimination. What a dimma, no competition. Come and see blessings of the Lord. A good woman no coming from the Lord. Honeymoon, Unu biale lelele, Ifoma. Unu biale lelele, Ifoma. Ifoma Chukwu nyalumuwa. Onyinye Chukwu is a blessing from above. Honeymoon, Akwanye chotra nezi wanye chotra no hiyoma. Akwanye chotra nezi wanye bianwe no gonogo. He will find that the wife will find that a good thing. So dear man, and obtain a favor from the Lord. Blessings of the Lord. A good woman who coming from the Lord. If you have a good woman, treat them well, value them well. No go take a love for granted to avoid a dino. If you lose a good woman, everything goes scatter. Everything go nyama nyama. Na so confusion. Wahala day. Honeymoon, she give her life, she give everything. She risks it all for her family. No retreating, no surrender. I don't show one so she put her trust in God. Oh. She is confident. She is more than a diva. Blessings of the Lord.
king upon the dance or the dance now. Big sponsor. Nwata dị mma achala ugo ụtaka inene mma gị. Today na your day o, nwa rejoice yo maka ịmara mma o. Nwa dịka ugo ịdịka achọ nwa gị na-atụ m oyi. Elelebe eji ọlụ ịkpama ogoli nwa pụtara uju. Nye ka obi m ga lọvụ ọkwụju. Ọ bụ onye ka m ji aṅụrị ọbụju. Ọkwa ifuru nwata dị mma ị chọlụ ya wee jebe maka ọbụ ife ya na-amasị obi m. Nwata nke m fụla anya ọkwa ya ka m na-achọ. This girl amaka mma ọsọ ya ka m na-afụ. Nwa lechaba odibe uju nwa ife dịka gị akọ na mma bụ bịaba obibo lekwanụ nwa o. Nwata dị mma achala ugo ilele mma gị. Today na your day o, nwa rejoice yo maka ịmara mma o. Nwa dịka ugo ịdịka achọ nwa gị na-atụ m oyi. Elelebe eji ọlụ ịkpama ogoli nwa pụtara uju. Nwa na mma nwa Chukwu kesịrị ọbụsọ mma. Nwata ọma m fụrụ n'ịnwa aṅụrị nkechi nyere m si ka njide. See, I confess my love for you. Confess my love Awere kele Chukwu maka na ị na-anya n'eluigwe ga-ahụ na eluigwe na-emekwuru anyị ebere mana ka o si na ebe dapụtara ije nwaanyị bụ ije mmiri gbasịrị anyị achọghị ka ọkụ gbawa atụwọsụ mmiri zoro ụzọ ka ahụ na-akatụtụ mma maka na enwere ndị ha na nnuwa dị na mma ozu oge na ofufe mmadụ anyị akpọwa nnuwa estendoro anyị ụgbọ ọ ka ọ dị mma maka na Chukwu ka a na-enye ekele nke ọbụla bụ n'oge ya nke ọbụla bụ n'oge ya. Ahụrụ m ụmụnna ahụrụ m na my dear brother honorable chief na-emekawa agụ eze maara nsọ ihe ọ na-eme kịta ahụ bụ ka ọ gụọ ya bụ nsọ ka o si wee dị ụna achịakwa na eze nwaanyị ukwue ajiri nwoke nta na-ewere ihe o mere ọ bụghị na mmanya adịghị na bịa palọ kamara nke ọbụla na-ara n'ije nwaanyị a na-akpachafụrụ ya man of God I Christ nwaanyị na ọgbọ ọbụla ime were ihe nwaanyị ọ ga na-adịghị obere confusing ọ ga-adịghị maka na onye akwụkwọ akara kwesịrị ịbụdị ya o ruru ha onye rụọ ya die ọzọpụsị onye rụọ ya die onye arụ na ya wee ndidi ka e mere ya ojide ụmụ ahụ abụọla ka anyị ji mgbakọrịta n'ihe Chineke ụwa o mego ọ na-eme ọ ka ga-emekwa mana ekele ụmụnna ndị gbakọgoro n'ọnụ ka ndị sọ bụ niile ga-aga nke ọma ọ ga-abụ ndị ọbịara ka ọ bụ ndị otu ndị papụtara na mkpa mgbe ọ bụla anyị bịara ejidoro iwe gị ọbọzị ka ajụ uwe ntị ka ndị sọ na-emechago niile ka o si wee kwụsị ebe onye ọbụla ifu bịara
mmemme by this time onye ji envelope enwere eche na ọkụ 7 o'clock. Aga m ewere igwe eji ekwu okwu nyefee n'aka ha iche Uchenna ọha bụ the chairman ka o mee the needful nna ya ukwu na-ekwe m na Okoroba biko anyị nọ n'ebe anyị achịgodi ka ebido na 7 o'clock ọ bụ ọzọ na be anyị nọ enweghị ihe na-eme kama na achịrị ka anyị kpee ekpekwe ekpere ndị chọkwara ntịba ihe n'anya ha atịbe ndị chọrọ itiba n'ọnụ ha atịbe ndị chọrọ itiba na ncha ha atịbe nketa adị n'ụwa bụ aghọrị maka na achịrị aja ekwuzi ma ada ya ọ bụkwa nwaanyị anya na ife amahụ na ada anyị bụ nwaanyị so no anyị aghọrị anyị dị dọbụl so biko anyị na-akpọ ichie Matias agụ ka o kpere anyị ekpere mmalite ka anyị wee ike gaa n'ihu. Ọya anị otito dịrị Jesu. Biko anyị bido ekpere amekerekwe ndị ọgọ anyị ndị degoro ebe a n'ụwa a na-ekele unu ezigbo ma chairman na-atụ ọnụ wee na-ekele unu ncha niile na-asị unu nnọọ na-ekele kwadị nsọ mmadụ ebere na ịfụnanya anyị na-enye gị ekele na ndụ nyere anyị tata n'ụwa kwadị nsọ gwa ma ihe ji oge gbapụ ebe a tata biko na anyị gwara ime maka ndị ada nwanyị bụ Dr. Madueke Okonkwo nna biko kwadị nsọ a na-ayọ biko ihe niile anyị ga-eme ebe a n'ụwa biko na anyị na-ayọ bịa ka ị nọnyere anyị maka enweghị ihe anyị ga-eme ebe a n'ọwụta tii biko a na-ayọ ka ịbịa ka ị nọnyere anyị gozie ihe niile ma ihe a ga-agụ agụ ebe a ma ihe a ga-eri ebe a nọ everything biko na padịsa na-akwado maka nwanne anyị bụ ndị ọgọ anyị ka nọ n'ụzọ wee na-abịa obodo ajọ mmụọ na ajọ mmụọ obere mberede okpokoro ụzọ mee ka adịte ebe a n'udo biko mee ka anyị nọchi ebe a nọ mgbe anyị ga-ana Chineke nna anyị ka enye ya eto ihe ndị a ka anyị na Jizọs Kraịst bụ onye nwe anyị ekpewe ekpere mana anyị ga-agụ ọjị omenala and onye anyị ga-ara ihe ka ọjị omenala bụ Chief Patrick Okonkwo. Anyị ga-ewere ọjị kpee ekpere ọjị kpechekwere ekpere ọjị anyị ga-ewejere ndị ọgọ anyị ka ha kpekwa ekpere ọjị n'ọbịa ahụ ka esi eme ka o wee ike na-adaba 1+1 bụ 1. Chineke ekene dịrị gị onye ọrụ ebube ime n'ụbọchị nke taata Chukwu otu isi wee anyị ndụ n'elu ndụ ebe ka anyị zikọ n'ụbọchị nke taa ana m asị Chineke wee were ọnọdụ onye isi otu bụ onye ọnọdụ chewe anyị duwe anyị bụrụ anyị ụzọ ka ere anyị azụ ihe ọbụla ka anyị ga-eme n'amụsị nke taa ka ọ bụrụ ekere ada nwa ya ihu Chineke biko ana m ayọ ka ime n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị n'afọ nna biko ka onye ga-abịa oge ya ọ bụ sọ mbụ onye ụmụokoroba mụ bụ onye oche oche ụmụokoroba so ya m ji ọjị na-efe nke ndị ụmụokoroba na-achị na kolushi wee kpepụ ka ọ ga-eshire na aha Jizọs anyị kpere ekpere shi na ihe ọbụla Baịbụl ndị ụmụokoroba na-adịkwa na mmemme nwa agada adịghị na-akwụ ụgwọ ya kwụfukwa ife n'aha Jizọs ọ ga-amụtara anyị okpotokpo ndị ọ ga-abụ ndị ụmụokoroba zigbukwa achị na ụgbọ nwa adịghị n'aka bịaghakwa a ga-adịghị ga-amụtara anyị ndị a ga na-eji ejiz ya bụ ya anyị ga-amụtara anyị ndị dọkịta mụtara anyị ndị injinia mụtara anyị ndị na-akpado obodo mụta ha nna anyị ndị ga-anụwa ọgụ na ihe ọgụ bịakwa mụtakwa nara anyị ndị ga-akpa udo na ọ bụkwara ihe udo bịara anyị kpelite nwana anyị ga-enete ha zụọ ha zibugwe ha na onwe ha enete nne na nna ha na ndị agbata obi na ndị enyi ha anyị kpere ekpere n'oge eme n'aha nke na nke ọkpara na nke mmụọ nsọ Thank you.
In next 5 minutes and your time is already counted. You just see with 3 minutes to do that from now. Help on and do tonight. The moment somebody is here, Marunando was Bando, Nando, Chandana, Hapatago, then after chair when I go, then I got dog. And I jump over Opato, or the Macau. I think I message to me. Hi, oh, wish in a winner. Why do you go now? Ogandoga, Omeda, it's a double chic. And now, well, but I won't hear. I'm Chineke, man. And I'm going crazy. I got no got the chair. And no, we wish. And after about 2,000 son of Yana, in every one young for Nora. I bet to me. Opera Caresia or Hachibe or the Macau Press. Everybody can put those who have good with them. But I get anybody once in a day, highest or Tatu Beras, little
mana obi aghọrị na obi nna anyị ukwu meche afọ m na-ewepụrụ ọtụtụ ndị mmadụ gị na ha sịrị ụfọdụ ịmara a na-agụsị nwanne agụsị mmụọ chapata anyị na-anabata ha nchekwana nwa obere oge bido nwaanyị na-eyi ihe onye ọbụla onye chi na-azọ na-azọ ebe ngwa Chinaza angwa blessing angwa When on Arosa Road. Before. You want to we are each work by the way, I want to eat and Marudan Jita 7 years. We are why who are the Hummer. I'm going to put it in one of the Arate and Quarter Atitore up and down Atitore. I want to hear Jaram. Madame Malabaki, one man of us, Mando was in the British Yagon and Nana. And the cherry will of wherever I like it, the Chabu. If Jesus go back to put me to grow my walk, including the woman and I got to get down. The year I get on, I have to get you. That would do you. Because you would have shown me money. I'm a woman was eager, they will give me kita. Was in I'm about the answer. Thank you. May I give just open now? They're going to risk it for the 5. Man, open now. The 4 so give you 2,000. Come on in another pool. Not the 4 has your 5. I probably that was there 5,000. Oh, you're going to Kevin, now you could do the oil jobs the walk of Madam, you have a guitar, or who you have a good dog, you have a guitar, but no man and I will put them. Tondos, now you pay some months. Oh, as the rest of it, I'm going to and don't care. Leave it, drop it there. Big edge back at one part of the money, all up and I bought 2,000. Okay, but we can open transfer now. Can't take my baby. They are coming to Germany. So, I did all in the queer wine, the wedge, or Quabono, or Dabadubu, and Dabadubu. As a Mobia, I'm a we can act the back over, and I can back over. This done with big money. I got a whole daughter, a pattern of her garden. And I God bless you. Now you go. God bless you. God bless you. God bless you. On the back is education. I'll be on occasion in our change. You get the reality to get your ear. Open up and say, you're going to. I'm
I can hear. God bless you. God bless you. God bless you. Okay. Can you say? God bless you. I can get that. Because as I was saying, you feel good. Everyone catch 20 naira, 20 naira. When you get your check, as you know, they don't have to show more. God bless you. God bless you. So take care of us. But DJ is. Now, God bless you. DJ Wise. Imano Hoya or Ashina or Hoya the money job. Madam, you may put your mother which way paper. Imanoya, money to pay paper. The mother to pay, soon the mother will be that night. He may you push in the Toraya. He gave up an egg. 10 romantic, sweet, adorable name. What do we have? Here in Australia, the Falcon. Who next person? The Rofa. Up a dream to preach it. Everybody you can the road with that power. 10 sweet name. In a wonder video. My sweetheart. To my sweetheart. Daddy Bo. My treasure. For Madam, tell my phone. Why you not the point you were playing just what you not the point you were playing or possibly you are? I'm not on a joke. That's why we the kazoo or money used to get on. I should have had a get out of here. Yeah, sure, son. If I don't go like this, thank you, son. Madam, according to the Hegoni, I push you on a shoe. Nane, will ya? He got put out mother 5, no mother 5. And there, you know, how do I need to win? I'm not sure I will so will be able to go. I have thank you. Because Papa was, he gave the work I couldn't the month. He gave you 2,000, mother 10, 5. What I can go home back. I don't know how many. One microphone. Come on, no. God bless you. God bless you. Because you're not asking for that.
The President General, Okoruba Progressive Union, about the youngest, Itino Chibo, Abanabuoko, Ababu Okoroba, Ogere Yopi, the Chahoma Marama. Ibe mara eziokwu. N'obi unu ka anyị nọta atọ ọkụ ya. Gwara ya ibe na-eme. Obi dị ife ahụ. Atụ nwa ya a ga-eme ihe atụ ebe esi na-eme. Ekele m Chineke ka o si wedo onye na onye ọbụla ya. Anyị nwere ezigbo na-eme. Ụlọ nwanne m nwoke bụ Sọnde. Na-enye ka ndị eme ọmụaka. Ekpere m dị ọyị ije m ọ bụ ije ọ mụtawo ndị mbute ọ hụrụ ịkọ ya wa nghọtago a gụrụ Jenesis ọma onye ọ ga-adịrị na mma ihe a na-eme Ibe mara eziokwu anyị kene gị. Ịgwa ya aha gị gwakwara anyị ka o biri gị tata. Aha m bụ Francis Sunday Okonkwo.
What I know do okoro. I do okoro the family. I do okoro na ekere ndị niile dị n'ụba anyị. Maka na na amụtakwa mmadụ ma na amụta nwanne ya. Kebe eziokwu. Man. Ije nwanyị bụ ije bụ na ọ bụ ije nkụ. Eziokwu. Anyị ji ebere a na-ekene ọha na eze na-ekenekwa obodo onye mere ka ọ dị etu a anyị ji ebere a na-ekene maka na ọ na-egwureta ahụnye ya era anyị siri obodo igwe ekene dịrị ekene ije mmadụ ha nsọ ya ya sikwa etu a dịwa n'aha Jizọs na ebe anyị na-ekwere ọya amụju ụlọ Tinubu ya si yes na otu ere nke a bụ nke a ga-azụ anyị wee extended family sitekwa etu ahụ amụmadị anyị ya na-agbasa na Ọkọrọnkwu udochi na nwa ya nwere ejezite ọzara nneji mana o jezitere ma stil anyị nọgide ruo na-aghọnyekwa ọrụ n'ime ya edokwa na ọzara na-echi were kwuru mba na kwuru mba na ụmụ Ọkọrọnkwu nọ n'ọtere n'ime ya anyị kelere Chineke na ọmụmụ dịbe anyị anyị kelere okpukpe ọmụmụ ahụ ga-adị ruo mgbe ebighị aha Jizọs Kraịst onye nwe anyị. Thank you, sir. Cambia. I'm telling you.
They need 10%.
mekwere na-aga ha bụ ụmụ ahụ bịakwa mere ka nna ha na nna ha ochie ngozi aha na-aga n'ihu. So anyị na-ekele Chineke na ngozi aha ga-aga n'ihu na mgbara ezigbo udo agụ na ọkọrọ mkpụbe na nwa m nwaanyị anyị na-akpa eme taa. Anyị adashize ga-egesi jee chọọ ji achọ mpekwe eme oje mara ka ha ji buru mgbara ezi mara onye mbụ ọ na-akpa eme mara onye ibe ọ na-akpa eme mara onye ite ọ na-akpa eme na ọ bụ ọtụtụ bụ ọ na-achọ ha maka na nke anyị jika Chineke agọzi oge anyị ebidogo gozi anyị ka na-agakwa na ngozi ahụ ka ga na-agawa n'ihu n'aha Jizọs. So ada anyị nwaanyị igbo ka njikuru anyị ga-apụta n'ụzọ mere n'onye mgbe iji gosi anyị n'ozuru anyị amadụ n'ozuru ya kpọrọ echichi anyị ụwa mee maka na ichiwe anyị uwe maka Chukwu agọziri na anyị na-ekele Chineke ma debanye. Thank you, sir. What DJ? Beautiful baby.
Every day na jolly.
Mami, biko kwa ya fagi o. Ma? This is Benedict, Mama. Nde, wawangu mwa ibe gine tugi. Why? Kantoni ke sinne. I think I'm mark up me messy basata ge. Ina kwa kansi agili ebe ma no bi tutana. Amen. Kere bere gini su maka na ba. Isi ebuna. Aga na aduwa kwa mma na aga ni na Jesus. Amen. Amen. Thank you, ma. So, ama ya mara Chineke. Mmepe ụzọ. Onye Chineke dunyere nwunye nwa mma na ọ nọ ọnọdụ ka nwa nwa. Amasị Chineke. Nsọmụkwụ ji wee bata n'ezinụlọ. Ana m ekpe ekpere n'ezinụlọ be nne ya adịrị ya na mma na Chineke n'oge n'afọ. Amen. Aha Jizọs. Amen. So, onye wee ekpere m. Ezinendewo. God bless you, ma. The number one, Chief Andrew Oyege. God bless you. Thank you so. You know the other occasion I go to an entrance.
Mana mmiri mee na okeshọn ihu nwaanyị emebie so ọ ka bụ otu ha na-akwanyere anyị ugwu ka anyị kwanyere ha ka ndị mere agbamụkwụ mee vote of thanks anyị mee closing prayer okwu adawazie onye mapụrụ na ya nwere ebe ya ga-agbacha na mmiri zowe kwa ọnụ ndị onye na-enwe ngwa ebe ọ ga-agbacha ọnọm anyị erigoriwe thank you song ọ bụghị ụmụ ya ne Thank you very much for today. I really cannot do it in a special way for giving this privilege today. Oh, get out your wife now. So I So because I'm making it in a special way. I say I make it in a special way. Thank you very much. Abu na go is go why. E we ko yin so na agbaje ya agbaje ya asho maka kan bi ya je do e. Ai na ke ne chile ke ni so no. E we ro me na na me ada wa ayo obona. Jem ji di ko kwesiri. E we ai ni ja agbaje ya na die ya ke si no na awe na ga ni ro. Asika Jehova. Gozie onu. Ya ai de yu nu. O ga bu egwu ihe ndị iro asịkwara ị na-ewere ihe ọbụla bụ mkpa debe unu Jehova ga-eji ewe pupu ya n'aha Jizọs ụmụ ole niile unu chọkwara m na unu chịkọ ọnwụ bịa Jehova ga-eme ya unu n'aha Jizọs ịhụnanya ga-adị n'etiti unu ọ ga-erute na unu ga-azụta ụmụaka niile unu mụrụ Jehova ga-azụta unu n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị ọya anyị ga na-eji Thank you. Because man of God, there's only a closing prayer. Can you put a gas in the gun? I want to be a question of the way. Adonai Jesus. Amunika no bara Jesus. So you may I can let go but I have to Ayajama. I am suffering job and in stop right. I say to them to Jesus. I am Jehovah and then in a Darabaya. Okoma haji biabu okoma haji jina na ha Jesus. Odiri hempo bioko. Ayi na ro kwasi Chineke. Odowa ko ne rita ibu mi negu mo ya ni kwambe na ha Jesus. Asim ka Jehova gozie unu. Na ha nkenna. Na nke ọkpara na nke mmụọ nsọ Jesus.